The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba Master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, onemekasi. Omarunga basi, onapyakasi. Ebube dike, ibe irikekwe. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya nekwu maki aputago. Ango na bwebo na tani. Onwarunga basi, onemekasi. Onwarunga basi, onapyakasi. Ebube dike, ibe irikekwe. Wani manaria, achaluko dike. Yeah. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Oshiri jibwa, mawushine. Ogandoga, ikene bube dike. We know the family last year. Tata boy, tata tala ibo. I wanna can I would tell ma. I wanna keep I would tell ma. You look at naga. And I want to do. I'm not in a minute. One emerald rupee about Toji. I don't more than Ezenaja about Toji. More than Ubujani about Toji. One can a Ezo Oraukwu Sunya here, Kabaka Toji. And I said now, quite you ever, Kaya, you are not Yamakari. And when I said, I ought to make a brain you with, you're going to have another job. I know. I need it. So that I don't know. My upload now, I just express for the one.
Enweta moto oji nata m tek ezi onye olu atụmọdụ eze n'olu ka o nwere ike my brother. Is it? I'm going to Six crates of mineral. It's okay. 3 gallons of small stuff. 3 gallons of malt. It's okay. What do you do? 2 gallons of palm wine. 2 bottles of cereal. Oh, yeah, I knew. 1 gallon of beer and 6 no more than go to One carton of beer and 6 cola nuts for the initiating priest. Okay. 6 big cola nuts for the initiating priest. 50,000 naira for good. When I never tackle you. What's it? One of them, I didn't 2 big yams for each person and 2 fowls. Yams each and 2 fowls. Enough quantity of canned water. Enough quantity of canned water. Enough quantity of pure water. It's coming. I forget. 1 big cooler of semovita with bitter leaf soup. It's okay. Okay. Bam. It's okay.
ebe ụzọ eweta ihe a o nyere m abụrụ m ka ọkọ ka mesi okwu ọ Chineke na-edigbo ya aha Jizọs onye tuo o yeri ya mana anyị na-eso adịkwanụ ya mma ihe o mere n'ụbọchị taata ọ gazigo etu ọ kpọkwara ndị mmadụ taata ọ ga-eketa aka ọ ya kpọkwa anyị a sị na ndị ka anyị na-erisi oriri oriri efere oge mara anyị na-agba bịa ọbịa bụrụ nke anya mmiri ma nke taata obi ya nwere nke a ka si etu a ka ọ ya na-adị ebe otu onwe nweta ego o ji were eme ihe a mmaji kwuru mmaji ka ọ na-abata o mesịrị ihe a ihe ọ na-eme etu ọ na-ahịa emesi ya Chineke ya na-ebunye ya elu ka ọ ya na-aga nwebụrụ ọgọkọkwa anyị si anyị dọkọkwa na ọ na-eji emeta anyị mma ya nwa di ya na mgbe ọ na-adịrị ya mma dịrị ihe n'ezinụlọ ya dịrị ụmụ be Ezepue mma dịrị mgbe dondo mma ụmụ mma dịkwa ụmụ mma asịkwa na ya yi eribịa ka eri ahụ alepụrụ asịkwa m ndụ nka nke ihe akwakọ ihe nwe nwe n'ụlọ asịkwa na onye egwe n'aka na-egote dị ma egwe n'aka dị asị ya dụrụ na anyị mmadụ ka adịghị n'ọya adịghị na nkwụ ha ọjị akụkọ anụ ya si ndị iche ukwu na ndị iche na-abịa ata ya ata ya n'igo ata ya tata ndụ tata arụ iko tata ndụ ogologo tata echu elie tata ihe ndị ji adị masị afa Jizọs Kraịst bụ onye nwe anyị Hey!
dịkwara mmụọ gị. onye ọ bụ mmasị ya na ihe dị otu a ga-adị ebe a n'ụbọchị taa. Na mbụ ọ ma na ọ ya adị, mana ọ bịa n'anya ịbụ mmadụ wee mesuo ya, ọ bụrụ ihe pụtara ife, o wee bụrụ ihe eji enye ya ekele na otito site n'afa Jizọs. Anyị ama mgburu oge maka na o nwere ndị nwere ebe ha na-ejesi na-atụfughị oge. Ọ bụ emume nke ikpeazụ na mbido ebidoro ihe gbasara ọzọ a ka a na-eme n'ụbọchị nke taa, bụ ikwukwasa gịnị okwu. Anyị wee na-asị na ọ ya agazi dịka ndị ọzọ si wee gazi site n'afa Jizọs. Onye nkwu n'iru ya ezie ọ nọghọ na mmadụ mana nwanne ya nọ na mmadụ, mana anyị akpọgo ya na mmụọ ka ọ nọdị. Eji ike Ezepue, biko ọnwa ana m ajụ gị, afọ edere ebe a ọ bata ife adị, ọkwa ihe unu chọrọ ka ọ zaa? Maka na ọ nwere ike ọ bụrụ na iche njiri ya n'ụtụtụ taa. So unu na-anya eji m okpu ya n'aka, ana m ekpukwasa eji ike okpu a. Onye nke ga-azabasị ọ bata ife adị dịka a ga-ekpukwasa okpu a, wee na-asị ọ ga-adịrị ya na mma, ihe ọma ọ na-achọ ọ ga-enweta ya. Ike nke dị na mmụọ nsọ nke so okpu a ga-eme ya ọkụ eziokwu ọ na-ekwu, maka na okpu a ihe eji mara ya bụ ikwu eziokwu. Eziokwu ga na-abịarị ya, ọ ga na-ekwupụta ya. Ihe ọma ka ọ ga na-eso, ihe ọma ahụ ga na-abịakwara ya, na-abịakwara ndị so ya n'azụ bụ ụmụnne ya. Mgbe na-asị ka Chineke were aka ekpukwasị okpu a n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nke abụọ nọ nso Ezepue, nwa Chinemerụ. Unu afọ ha na chi emegori ya, ọ bụrụ ya afọ onye na-edu onye, anyị wee na-asị na afọ a ga na-edu ya. Ihe niile ọ na-eme, chi ga na-emeri ya nya.
ọ chọọ ya n'ihu chi emerie ya ebe ọ na o si chi ya chi emerie sofa na ọ bụrụ nke ọjọọ anyị wee na-asị na ihe ọma ga na-esi ya ka mmụọ nsọ kpukwasị okpu a site n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nke ịtọ bụ Chukwudị Ezepue Ezeudo. O nwere ihe a na-achọ n'ụwa na-abụ ihe niile a na-achọ bụ udo. Ọ bụrụ na ị nwechi ihe niile mgbe ị nweghị udo o nweghị isi. Anyị wee na-asị na udo ya na-eso ya. Udo ahụ na-eso ya na-eso anyị nwa n'ihu ma n'azụ udo ya na-eso anyị. Ihe ọma na-esokwu ya maka onye nwere udo nwere ihe nwee Olisa bi n'igwe. Anyị wee na-asị ka Chineke were aka ya kpukwasị okpu a dịka nji ya n'aka site n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nke ịnọ bụ Ifeadigo Ezepue nwa Jikọ nna ya. Onye ji ihe nna ya ọ bụ ihe ọjọọ. Anyị wee na-asị na ọ ya na-ejide ya n'ụzọ kwụ ọtọ nke ọjọọ bịa ya atachapụ ya n'aka nke ọma bata ya jide ya. Anyị wee na-asị na ihe ọma niile aga na-esi ya site n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọnwa onye uhie onye si anyị uhie gbazi anyị ka obi dị gị ịgbazi uhie n'aha ịgba anyị ka obi dị gị gbaa uhie n'afa ha. ọ ihe ji aṅụrị wee bido orukwa nri wee na-aga na anya na afụka ka o si wee dị tata onye ọbụla nwere onye ọbụla iru na-ata onye ọbụla ahụ Chineke emeghị ụbọchị tata mee ka eluigwe kọcha akọcha akpọrọ ndị mmiri enwere ndị abọ mana ọ bụ na ihe na-emebi ihe dị ya mma o wee mee ya ọ dịkwa mma na tata anya anyị niile a wee na-asị na ụkwụ onye ọbụla ji ebe a na ka eji wee na ya aka n'aha Jizọs. Ihe ọma ga na-eme na ezinụlọ onye ọbụla ihe ọṅụ ga na-eme na ezinụlọ onye ọbụla asụpụ dochie na ezinụlọ niile n'aha Jizọs.
obi dị anyị mma n'ihe ọmụme ekpere anyị bụ na ihe niile ahụ usoro taa Chineke ya nwoke ma ikwu nwe n'aha Jizọs ekpere anyị bụ na obere oge ị ga-akpọkwa anyị erikwa ka anyị si eri ngwa maka ịma ka anyị si eri obere oge isi anyị n'ọhịa anyị abịakwa anyị soro uche anyị soro nata igwe so anyị ji obere nke a wee na-asị gị na ọ bụrụ ka fọmachi mara ọzọ na-ekwu na ebe ọ na etiri ego a na ọ ya agwụ agwụ na ọ ya na-amụta inwe ike si n'opere mpe na ọ bara ụba ụmụnne ji obi ọcha enye gị wee na-asị ka ị nara anyị n'afọ ibu n'aha Jizọs esi eme nke ebe ahụ m nwetara o nwere ike ọ bụrụ etu aka ọ na ọ bụrụ na a na-ebu ya ego oge kpọtasị ebe mmadụ ga-esi aka wee bulie nwere ekene unu maka na nkwudobe ọgụgọrọ m ya etu si wee kpọọ unu bịa ya na ụmụnne dị na mma ya na ụmụ ya ga-asị onye kwuru ụka gị nkọ na-akpọka ka akpọrọ unu nwere ka ụnụ na nọọsụ ọkpụkpụ ekwela anyị onye ọbụla enyere unu nabata ya abịara ụzọ ama na-eji onye ọbụla eweta so nwanne ekene unu niile na nke unu wetakwa na-asị ka ebe unu si eweta ya Chineke bi n'eluigwe ga-akwụghachi unu mmadụ kwuru mmadụ ebe ahụ si wepụta ya amakwụsị onye ọbụla aba ahụ wepụtara ya ọma edeta ya ọ ga na-ama ọnya n'ụba ihe akụ ihe aha Jizọs Kraịst were nwa Ashif, I'm on him. Okay. Alpha World Chief Sir Uche Jude Ezepue Ezama Ozo Oraukwu. Can you find me a thousand or biggie? Who be nine? Well, now we go sorry. About it's also mother and also. I can get you guys also. Half also. Can they have half also? I am my younger brother BGK. It's about Tipa. One more workable. Also, Ezepue, watching another. Where you put Ezepue? Was you do? The Fadigo Ezepue, what you going there? Going up more as a young. No more. Oh my God, Mata, Noza. Maybe the boogie, women papia attack. Can you can see the also Nam, where's the new? She said, what was I called? So, they are made a black bay for he came and look at Abamai. So, now if I answer the nature of my so, I give all for Sigamet of Pozia. I can have more like a chicken, you could kill an so, I will make on the be here. The five or so. I can just get met of that. I will lose it. Let's go. No matter. Boy, you woman, do Buja. And then no chill. More back. About salary must start. I can only hear where my console Ozo Oraukwu and Ozo Oraukwu. Oh, men are a car race. Men are under the London.
ihe ka a na-eme so na ọzọ anyị na-echi ka ha na ndị mmadụ na-edobe iwu ọzọ n'obodo ya dị mma mana ọzọ bụ ihe omenala mmadụ ịsa ile kwuo eziokwu n'agbanyeghị na ọnọdụ ọbụla ọnọ mana egbuo mana azụ ya azọ ofu njọ okwuo njọ okwu ma okwuo mma mana ka eji ọzọ na dịka na mgbe gboo ọ bụrụ ụka si na ndị disciples of Jesus Christ ndị na-eso ụzọ nke Chineke so anyị na-emezute nke anyị na-eme usoro nke anyị ji wee bụrụ ndị obodo bụrụ ọdịnala anyị traditional culture kwesị na anyị ka anyị na-emekwu ya ka ọ na-adịkwa maka ndị ọbụla nwe nke ha na-eme ndị China na-enwe nke ha na-eme obodo ọbụla nwecha nke ha na-eme eji akwa ndị amara ha so ndị ọbụla na-eme nke ha so nke eji mara anyị bụ Igbo bụ ichi ọzọ na so na omenala Igbo omenala sị na ga na-eme ya ga na-eme n'ụzọ nke eziokwu na ndụ dịka onye nọgoro n'ọzọ ahụ tegara kama na nna gị orugokwa ebe 6 years ọnwụrụ yes so o gosiri na ị nọ n'ọzọ ebe 10 years maka na ọ bụghị ihe taa so were riri ọja abụrụ ọzọ nwa so na inweghị experience n'ọzọ ndị achịrị ọfụ tata kedu ife na ọdụ na ọdụ ha na-agwa ha na-esoro ezigbo ụkpụrụ ahụ atụrụ ha na-eme ihe niile na-egbu nke Chineke na-akaba arụ na-akwụ n'eziokwu maka okpu a na-ekpughe ọ bụrụ fancy enweghị na-esignify ebe ahụ na ijere n'obodo ndị ọcha ife onye bụ na-ekpu okpu red okpu men a na-amụrụ onye bụ onye chiri echichi na onye na-achiri echichi a na-akwanyere ugwu na onye na-eme ihe dị mma n'obodo onwe ndị na-ekene n'ụbọchị taata maka mmemme ekene onye ọbụla nwere okwu onye ekene makasị onye ọna-arara ụka wee pụta tata na-ekene ya n'ụzọ dị iche pụrụ iche mgbe ọ na-arapụcha ihe ọ na-eme ọ bụrụ ọgọdọ ụmụada anyị si ebe dị iche iche bịa ndị inyom dị rapụ ihe ha na-emegasị buru ma ọkụkọ ha buru ma abacha buru bịa ụmụada burukwa akụkọ bịa ụmụnna bịa nke m ndị nna m ochie ndị ụmụba abịakwa n'ọkwa n'ike m eze ndị nze ọzọ ha ndị friends and well-wishers bekee ma mere ikere onye ọbụla maka na ọ dịrị izi na mmadụ kpọrọ oku ndị mmadụ bịa nwa ya bụ asịta ofu esiere ọra ọrasiere ofu onye erichara so kedu onye ọbụla onye na-alụ ọrụ ụka wee bịa n'ụbọchị tata karịrị anyị eme ka mmemme ụbọchị tata bụ ihe nke gasị n'anya ya ọ na-asị na Chineke ga-anọgide onye ọbụla n'ezinụlọ ya daalụ anyị nwere olileanya na n'oge dị n'ihu na anyị echikwa ụmụazị fọkwa anyị ụmụ nwoke fọkwa anyị ezinụlọ na-eme nwere ihe ọṅụ ama aka akọrọ ezinụlọ a ga na-eme ihe ọṅụ ihe dapụtakwa ewepụ ụdị ọzọ a na-echikwa ihe ọbụbụrụ anyị echikwa banyekwa ya tọba anyị ihe aṅụrị ihe ọbụla bụ ihe aṅụrị anyị ga na-eso na-enwe ya maka ada ya rapụsị ebe a na-echi ọzọ ebe ọ na-alụ agwụ dịka anyị si marụ na igwe be anyị na-ahazi ọzọ n'ukwu efu na o nwere ihe ya agwụ ya nke bụ eziokwu bụ na ihe anyị igwe na-eme dị mma maka na ọzọ abụrụ ihe ntachacha ebe onye siri gbapụta ọzọ kwesịrị ị na-anwe ugwu ebe a sị na onye achịrị ọzọ akwanyere ugwu ọbịa ebe a na-eme ihe akwanyere ugwu okwu ege ya ntị gosi na onye ọzọ ka ọ bụ na onye nze na ọzọ ka nze na ọzọ a bụ onye ihe ji mara omenala Igbo onye nọ n'eziokwu na-ekwu ọ na-adị ka ndị na-asụ disciple ekwu na ndị na-ejita Chineke ozi ekwu anụ so onye ọ na-abụ onye nze onye ọzọ kwesịrị ikwu onye na-akwanyere onwe ugwu achie ya echichi chie ya ọzọ afụkwu ya ma na onye ọzọ ọ nọrụkwa n'ụdị onye ọzọ na ọ bụrụ esi ebe esi amapụta ọ bụrụ dịka ihe amanyere mmadụ amanye ma ọ nọdụ ọsọ a na-emezi na-enwezi ihe ọ bụ ma ọ nwere ihe ọka bụ ọzọ ka nwere ihe ọ bụ na ọrụ ukwu so ya desi ya aka ọ gaa na ntụziaka ya a na-eme ya ihe ọzọ
ọ na-adịgaga n'anya ya onye ọ na-agụ agụụ onye afọ onye na-echiri ọzọ ikwe eri ugwu mana na ọzọ abụrụ ihe ọkụ agbagara anya akịrị ihe ọ na-ewu mmadụ ichi ọzọ ụmụ Ugwujiani ọ na-etinye otu eri ka na ejekwa n'akwụkwọ nke o nwere akwụkwọ ama agba na nsa ichi ọzọ ihe gụcha ndị chiri ọzọ ebutebe ji ụtaba ego dị na ya ụtaba akwụkwọ dị na ya wee kebe ya na wee kecha ma ọkụkọ ihe dị na eri ikecha ihe ya ekecha ife wee mana ikweta igosizi ya wee rọ wee kụnye ugwu ọ bụrụ mbe na-efe bịa nọrọ nwa na ihe so anyị sịrị nnọọ alụeze ama na-esi apọsụl maka ama na nwebere oge nọ na-agụkwa gị maka etu isi enyo na-agụnakasị ihe a na-eme na ọ na-agụkwa gị mana nsogbu adịrọ o nwere onye ihe egwu adịrị ya egwu adịrị ya daalụ ihe eme ọfụma ya represent the family well.